And I check my Zuna Vote 104.3 FM. Yes, so I go peak all night. All right. What are there? But that's not guinea me. I figure call me. Call me. Peruzzi Davido na Anyi Dons. Ihe me n'ubuna. Ogbadro Doro. Malu no when that's one person. Iga akpọnwụ that will pick no matter the time. No matter the hour of the day, no matter ife ọ bụgodu na anyị enwere ya, mụ na gị ga-atụkọ isi ọnụ kpaa nkata kpapụtanwo ụzọ n'ụzọ one na one anwe ike isi wee solve that problem. Now gị nwa na onwe gị na-ege m ntị, how many persons ka ị nwe na your contact nweke nsogbu dapụta otu a atụkọ isi ọnụ? Mmadụ one ka ị nwe na your contact onwe ka ihe si wee gbajuo dọlụ? Kedu onye bụ ihe ahụ inwe ịkpọ ya kịta ọ dị miss your call for whatever reason? O miss go your call, ọ ga drop message maka na ọ mana na phone ya na ebe ahụ mana ọ ma pick mana ọ ga drop message. Kedu onye bụ ihe ahụ inwe that person? First of all, he ga check go bụ kedu ụdị mmadụ ebe kedu ụdị mmadụ ebe ụdị mmadụ ebe ụdị mmadụ ahụ bụ mmadụ na-ege anya ọchị imerụ iji gị mere oyi. Because it's not about you choosing your friends. Do your friends choose you too? And I want to find them and I say I choose your friends, choose your friends. I'm gonna choose your friends with this you. Your friends in they choose what get back. Because you cannot be a wicked person and actually choose a kind person. A kind person for God more yarekwe. It is stingy na chonyi geri. We were only when ako we me friend, but I go on and give this stingy. Each of our battle go say Yamaka, battle go say Yamaka. Mother Nicky button go or say Yamaka. Oh, don't make help when you go without Ibunobi. Nige rite or with something from it. Even though they were expectation. Because I had like what running like you sow seed or you sow seed, yes, on a dry land. But you sow seed that obriwu nige reap. But I wish even if no nya emerola anything. Ochi mepe nnukwu okwu maka anyị nya buru okwu ọma ka ọ na-ekwu maka anyị, because good name is enough. It open doors for you. Onye ahụ inwe ike na-eche na onye ga-emepe ego so onye without one person ga-lead you to your destiny. It might not be the person. But ihe o kwutelu n'ọnụ ya maka gị nwee ike lead another person ime something for you. So the very important, ihe ọbụla ị na-eme, ebe ọbụla ị na-etinye aka gị, whatever you are doing, make sure need the good, need the kind, need a good name. I feel recommend you, but you get bad reputation. And I'm a bad character, I'm a bad whatever, bad anything spreads faster than wildfire or like wildfire. Ihe na-emekwa ihe ọma mana once mere ihe ọjọọ piam owusa ebe niile. Onye ka o jụọ na Nigeria, before you are graced you be disgraced. Ọ nke ahụ bụ ihe n'aka aga ọsịsọ. So I go pick all night. No wahala. Gị nwa na onwe gị ịbụkwa ezigbo mmadụ. Ịbụ that one person ọ ga-abụ akpọ ịza. Because if you've never helped anybody, I doubt na ndị ọzọ ga-achị help kwa gị. Ọ bụ na ị bụrụ ezigbo mmadụ, I doubt na people are ga-achị dị good to you. Anyway, anachetago maazụ, anyị nọ na Volt 104.3 FM. Ebe a wee ebe anyị na-akpa nkata atụkọ isi ọnụ, anyụkọ mamịrị ọgbọ ọfụfụ. Ebe anụ a ka anyị na-anyụkọ mamịrị ọnụ nnọọ, tụkọ isi ọnụ, make a sense out of the nonsense, make a sense out of ife afụ na-enwero isi, tụpụsị ọkpụ niile dị n'azụ were nke bara uru mee ife. N'ebe a ka ọ na-eme n'Odenigbo na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ.
time ahụ erugo mgbe anyị ji akpa nkata ka ụmụ nwanne atụkọ isi ọnụ. Anọ m live on YouTube. Ọ bụ na ị na-ege m ntị, join m live on YouTube. Type or vote Odenigbo na your search space na YouTube. Or lead you directly to our channel. Pia mepe that imagi ya ọbụ na imepe DP anyị. Ị ga-afụ mụa ebe ahụ anọ m live. Isonye m ozugbo na YouTube. So I was talking to a very dear friend. Ezigbote enyi m nwanyị. When you na Christmas elugonu now, so on our plan go get snata. Normally every Christmas on atapanalo on godi or bomb sima teachers on wabia. Imago aya anokwa and the man nocha 1 week. That no last year ha nataro. So this year no as I want take explain give her that na nyabo iya man dezokwa ko she adi before. Eyatago na amam no I na anole. My name will go priority right now. Things they change go. So ka na akozi mago ka na agwazi okobazi alum. Ndị mmadụ na-ata afụfụ. Ọ bụrụkwa maka nyanwa, ọ maka a mutual friend anyị. Ndị mmadụ na-ata afụfụ. People na-ata afụfụ. People na-ata afụfụ. I keep saying it here, say. Ịma ihe ị ga-eme ka iwezugo onwe gị, wepụ onwe gị from the circle of poverty. Ịdị broke dị iche from ịdị poor. I hope you know. Ịdị broke dị iche from ịdị poor. Ndị dị poor ndị agbaka m mbọ bụ gịnị ego nni. Ndị nke abụ that na eje bata nni bụ the biggest thing. So ịma ihe ị ga-eme wee wepụ onwe gị na that circle where you provide chala onwe gị ego nni. You can provide yourself with good clothes. You can provide yourself with good housing. You can provide onwe gị with other benefits. Was there, good living. You can make good hair. Month, week after week, you go fishy. As in, ịma ihe ị ga-abatu isi n'ọnọdụ a wee pụta. Si na ya wee pụta. Ọ dị very important. Is as good, is as important as giving me ili every day. Now, onye akita no anyị ji weta ọ ka anyị jiri amụrụ ihe. Because ịma na anyị na-ekwu okwu jụọ ese. Unu echere na stress. Keke yesu hapụ Lagos na te east. Si na na-abịa ịjụ ese. Iyara anatanwu zie ndị mmadụ. Zie the people maife gama the right people to ask the right questions. All the very important. Ihe nke onye a ji wee gbawa m obi bụ na anyị niile ha niile bụ m ụzọ wee banye school. So mụ bụ onye na-eme gịnị na-achọga ha achọga. One of them or one of us ọ pụtachabeghị the school emege engage anugodi final year emego trad na white wedding. Youth service self, what do you call the image youth service? In young nwoke mgbe a nọ school. Anyị na edicha happy tọ anyị afụkwa nwoke ọya abụ abi nwaanyị ọya abụ ọ nọ school a na-eme love ọ bụrụ true love nwoke si ya will you marry me okwete nke nwoke na onwe kpakọpụo isi ọnụ or marry the girl. Anyị na edicha happy anyị jecha wedding. Ya maka nna anụzi taa na nwata nwaanyị for 2 years now. Osugo na the marriage pụọ why na nke nwoke na-agba n'ilo na ọ na-enu na ọ na-agba n'ilo na-eti ya ihe. Mefuru ụmụ nwoke, some ụmụ nwoke enwero shame. Some of them enwero keke m ga-eshi tinye ya. Ha enweghị integrity.
It's bad enough na ị this woman pains emotionally. Then he decided to add to it physically. So ebe ka ga-esi wee gbaghara gị. And this thing has been happening for years. Ha mụrụ ụmụ ịbụọ, ofu nwoke na ofu nwaanyị. I'm now wonder say ụmụ nwoke Chukwu gọziri otu ha. Kedu sometimes amara m ihe ha chọrọ again. Inwe beautiful wife, if this girl arụ ya pụbe na shape, otu o si wee dị mgbe a nụrụ ya ka ọ ka dị fine lovely girl. If voice ya ọ dị nnọọ ka ebe nnụnụ na-agụ egwu like this. Normally ọ bụ na ịbụ onye na-eme ihe love, this girl kwesị oteta ụla na otu like this, ọ na-agụgodo uge egwu, idigodo happy. N'inwe nightingale na your house. Amụọrụ gị nwoke na-abụ ịdalụ nwanyị na-eti ihe na-agba n'ilo. Now, mgbe m nọziri ihe this lady na-eme, because ihe o ji ekwute di bụ na o sendere m video ebe the girl na-ese tattoo. Si na ọ na-esekwute tattoo, ọsị m ma microblading, si atọ. Nsi na ọ ka na-eleskwe wig, ọsị m na ọ na-ele wig, na ọ na-eme di gifting. She's doing a whole lot. Ihe niile ọgwa m this lady na-eme ruru up to 6. Say wow. Say man break it down with doing a lot. Say no na agwakwa ya, but him go no to up go from marriage. Ojiri the energy my way everything invest here in herself. Say hey ya mama. We say ụmụ nwanne at least na enwekwe na ebe aka call me anu aji we gbata m simba na mma akpị ya taa, because some of us don't matter what it takes to be alone, even when you have people. Inwe mmadụ. Ọ dịka ọ na inwere mmadụ, inwe mmadụ mana ha na-esi mmụọ mmụọ. Now this lady nwere 4 sisters and 2 brothers. Or rather 3 sisters and 2 brothers. Nyanwa marry the 4th girl. Now, nyaka nna anụ na ada the 40 years plus onu bedi. Ụmụ nwanne nwaanyị ndị ọzọ tunugodi si na dipụta with children. Nyanwa na onwe si na dipụta 2 years ago with children. Ụmụ nwanne ndị nwoke touting, ima ya bụ mmadụ tout na ha bụcha agboro. If na this lady, help is not coming from anywhere for her within the family, and all be orphan parents ya ngo. So mgbe obi agwacha mi ya, we understand the reason why only Deline eme a lot of things. Hapụkwa na ụmụ nwaanyị na-ekpu wig all the time, mana enwe season for wig. Enwe season for wig. Akwe for Valentine period and Christmas period is the highest time ụmụ nwaanyị ji go wig. Every other time but one. I don't want you na-ele wig mgbe nke ọ ga-agwa gị na nje afịa jifa. Microblading. I man ihe microblading. Ọ bụ na mara ife bụ microblading. Microblading bụ ina ụmụ nwaanyị ụfọdụ anyị na anya na their eyebrow. Ifu na eyebrow ha dị thicker. Nke mụ na bụ natural eyebrow. Mme microblading or the thicker. Yeah. I na-ete anya eye pencil, permanent eye pencil, or more like can wear permanent, something like that. But I'm that no na one katakwa. The thing is disappear. Otago. Mana ọ ya anọcha months. O when nke ọ ya bụ anọ na chemical eji eme ya na dị iche iche. So ọ bụ na ịchọ nke ga-anọta aka gị nwa mazi ego na ị ga-akwụ, amarọ m anya, but that na all these things the gini grade by grade. Ịchọ nke ga-anọ 2 years, ị ga-akwụ higher amount. Ịchọ nke ga-anọ 1 year, ị ga-akwụ higher amount. Ịchọ nke ga-anọ 6 months, 8 months. So ọ na-abịa, the higher the years, the higher your money. How many girls name when microblading? Man, at least really good in what you do, you'll be recommended. Then tattoo. Otu anọ na-eje ka ha ise no. Okay, o kwem ike maro. I wake up for my Romeo, just say ya.
no more hair. But how many persons need to clean tattoo? Now shopping for people. Only I am a birthday, monachi anniversary, or I am yours Valentine. These things are seasonal. So I understand why onye ka kwesịrị ime a lot of things, because help adi abịa nwere nwoke now na-enye gị ihe now without attaching something to it. And often you brought that kind of girl, if you go that this society is not for you, if we see again a struggle bar on your own. You know all onwe gị like this as why ị na-agbasi mbọ nke gị ike. Nwoke enye gị, nwoke enyero gị, ịdị alright, ị na-manage. Moreover, afọ adị ekwu ihe ọ na-eri. Afọ adị ekwu ihe ọ na-eri. Ịṅụ garị taa akị bụ onye ịkọlụ ya ama. So, ebe ọbụla ị nọ, I keep saying it, ịchọ ịnụ di. Amakwa m all this apụtasị nụọ nwoke ji ego, so long as na ọ na-eme ihe o kwesịrị imele ezinụlọ, ọ na-enete gị anya, na-enete ụmụ gị anya, ihe ọ na ọ na-emezi agbasatara ọrụ gị. My dear sisters, o nwekwa ike ọ gbasatara ọrụ gị, mana one day ihe ahụ ọ na-achọ n'ilo will push him to lay his fingers on you. That one is on him, ọ bụrụ on you, because all adults ka ọ bụ kwesị use brain ya. Man, all the very important onye ịchọ imekọ ihe with for the rest of your life. The least onye a ga-eme bụ gịnị, ịhapụrụ gị your skin aka. Ịma ihe ọ bụ inflict pain on somebody. Bịa bụrụzi onye bụ the mother of your children. Amara m ka so ụmụ nwoke si eche uche, mana ọ ya adeba. Nsogbu adịrọ. Mana ihe ji eweta aka today bụ ihe a Christmas ka anyị nọ. Yeah, Christmas kind. I gotta be very careful with the kind of people we marry, as nwoke as why. Because I ekwu ya na I am marakwa ihe nke nwaanyị melu nke nwoke o. Okwe ma. I am marakwa ife nke nwaanyị melu nke nwoke. Ihe na-ekwu based on ihe no about the lady. Mana ịmago na ihe ọbụla nwaanyị mee nwoke wee tizie nwaanyị ife ifrọ na ọ nullify go ife niile nke nwaanyị mee. Ihe a ga na-ekwuzi maka ya bụ na abuse the girl, ihe domestic violence, kiniko. And society frowns at domestic violence. Because nwere ihe ị ga-eme kịta nwaanyị deserve ka itie ihe, ọ nwoke deserve ka nwaanyị tie. Enwe Mike Tyson na ụmụ nwaanyị, enwe ndị na-eti ụmụ nwoke ihe. Ha dị plenty. Ọ bụ na ito n'ọka, yeah, na afia go. Oh, my sister boy, you can egg what time. I'm not egg now, but oh yeah, testify. I'm not on so ha. Oh dear, Kaiga, you can name it to get one before. And the only thing in the medebulu never beginning. He making sure that now other people's story that we learn from it. Can happy ga fall victim. He have fall go do. Before you fall, yakata for ground. He recognize the gear colossal. He recognize go niha now. That's very important. So the reason he like your mother if red flag to let go. I did let go like that, or did that easy. I found be money all the reason. Except neka banyelo awful. Notice here the thing a boss. Tupu egolo bigi. Egolo kwanalo bigi kite he had this very bias about the right thing if we see me. So bikun kai jiri agene nwayo tahanya nani. Be very careful. Onya iji makia. We na achije megini eba no. Obu ni di bere di no nwayo. Onwere onye jigi. Oburo by force ino nwayo. Noro onwe gi ilo baba alaba nko. Mgbe chugidelu nwayo chuju afọ. The good thing but now you can marry at age 50, you can still marry at age 60. Obuna a man actually as a friend and give one no but that's not this kind of thing. No bro your thing.
as a single girl. Ikwu onoro, gịnị kọrọ ọsọ. Ka hapụ ịbụ na maka gị ka a ga-eji wee destroy your another person's home, because o nwere ka ụdị ihe a si adị. Before you marry ya na-ewe Natasha, because Natasha, you cannot tell me. In fact, nwere onye ga a na-awụ ndụ ka ndị mmadụ na-asị na Two-Face kwesịrị o separate ye from Annie, ọnọgodula onwe. Unu echezozie na maka Natasha ka o ji wee hapụ Annie. Two-Face did not just leave Annie on his own, na ọchị hapụ Annie. Ihe anyị na-ekwu, Natasha adịkatago ime tupu ha wee see. Because ha sele okwu o mee dị 2 months, asị na Natasha dị ime. So Natasha afụkatago na Two-Face afụkatago tupu gịnị eme. So some men na-ahapụ their marriages, abụrụ na ha hapụ the marriage no 1 week or 1 month tupu a wee fụ nwaanyị ọzọ. Nwaanyị kọsụrụ o ji wee si na marriage nke ọ nọ na ya wee pụọ. Ọ ihe na-eme, ọ ihe na-akpata ihe. So anyị ga-adị very careful. Nka just kpọchala obere egwu, nnachieta azụ, just nnachetakwana ala azụ. Mepee phone line abi ebe a ka anyị ga-emepe phone line. But before nga ka m nkene ndị nọ na YouTube, biko ọ bụ na ị nọ na YouTube na subscribe to our channel. Ọ bụ na ihe anyị na-eme dị gị mma, subscribe to our channel. It takes nothing to subscribe. You subscribe, turn on your notification button on, so that onwe ihe anyị na-eme ma onwe ihe anyị drop ị nwee ike fia. Ponkuma, daalụ so for staying with Vote Odenigbo. Non Statino. Okay, Onyejekwe Cecilia. Hello, Auntie Chinazo. Dalo so Onyejekwe Cecilia. Miraziz, me loves, and what's up? I did. Koi Timers, I'm sending you love all the way from Papua New Guinea. Thank you so much. Some Tochku Deborah, sem hi. Koi Timers, sem hi. Some Tochku Deborah, sem Auntie Chinazo. Good evening. How are you doing? I am fine. I have been listening to this Vote Odenigbo and I'm enjoying this station. And teaching us to keep on the good works. Bye. Some talk from Enugu, first timer. Some to Dalo so. Thank you for joining us. Okay, Excel TV. Obviously, they are Nuibo. What the hell are you saying? Don't worry, guys. What's here? Very soon. Good evening, good evening, good evening. How is your day? I hope you're having a good time. Yes, and may a good time or no. Paulo Silva, some Nigerian. Yes, I'm a Nigerian. Mr. Melchizedek. Hello. Hi. Hello. Kelly Welma. Hi. Kekime. Chike Annie. Hi. Dalo So. Thank you for joining me. Dalo. I appreciate all of you. So, I'm going to try joining na YouTube. Jenna your YouTube app. Me pay ya. Jenna search space. Type of Vote Odenigbo. Then or lead you directly into our channel. Click on the red circle. Lead you directly to me in the studio. So Dalo. Subscribe to my YouTube channel. Thank you. Alright, so can I watch a little bit Mba Ejima 042. Can I my femba? Na gwai. I got a bob and nana chetazo. Ndewo.
ịghọta ije ịghọtago. So ọ bụrụ na ịbụ a born again, ọ bụrụ na ịbụ ndị bụ na secular music adịghị adị unu mma na ntị, because oche eba like this, you no go take permission, you go just enter obega. Ịghọtago. All right, so na YouTube, and when few people join go, Alex Sebastian, I am from Argentina, Dalo so Dalo. Daniel Anyoke, Antichina Zonde wo ine koma Dalo makunu kanji noreba. Rehazta what language? Igbo. This is Igbo language in Nigeria. All right, so I got Nachiazo back to the program. If I jimakia webe no bosinketa. Right now, the good news, but that's now this young lady, if any name na go for she is doing so well. On a more for ma, and never no kita no not she's in here where banner a bigger apartment. So even I want thing with on the Lagos, but now anything you do, you will make it. But the ready to spend more, except need the ready to ibini me village. Mgbe by the time you gbachara n'ụzọ pụta town, iche ka ego na fuel ga na ya imago on how expensive fuel dị for you. Ọkage money to ko dị ego pụta na town. So the good thing bụ na ọ na-eme gịnị na ọ na-eme ọfụma. Now, amam n'onwe ndị ihe akụziri anything. Amarom ihe ọ kụziri gị, because to me, Ellen, enwe two things in pick up from the story of Wam today. From that story, pick him two things. So I'm not he pick, but I'm not working him before the end of the show. Can wake dear to kai motawa ganir go. So the very important, so the mother obonable make sure Igbo is bo mad. Imam banari is bo mad. Iwa happy Igbo is bo mad. I'm sorry. I forgive you sorry. And him and a generation kita send your mother. First send on page. Idi unkind in well waka. Be ready for this generation. He extend the energy to the kids. So nka abro nke no Mohammed maka hapo umwaka out of it. Generation now send drop again. And what we hear deka, let's leave umwaka out of it. Here the otu aha adiro. So Obuni the kind, the wicked. And actually who actually go aga kunye gi na the same cup, I get measure nye gi. The same measure shaking together. Pressed down, shaking together. Piam amayeluga. And the worst part but no ye room ga aka. And onya kan do mwaka na enwere ifame. Omaka na enwere ifame aka fadi ocha. Mom na 0706-048-5853. My phone na 0915-570-8347. I'm not we hear more from this. Let's share it, because I'm sure no a lot of people are going to try one or two things. Upon the case, they just not join me on a Vote 104.3 FM. I found Bantichinazo about where buying a bank attack one without swine relaxing, dissecting the old who body see no nambi. Water. Now, open you just not join in where he catch her from the start. The first thing no this girl, Nadia, but the husband or the man from university days. And before finish school, this man marry and engage. No, by the time OJ service saw the gimme, he and Nagwagi with 2013. Yeah, 2013. So calculate 2013 till 2 years ago. Okay, for how long this girl talafufu? If how long? As of 2013, had a final year. By 2014, had a major youth service. So ononaka a woman beater and a womanizer for this long till 2 years ago. Banania separates because he can't go the girl. She cannot bear it any longer. Within that 2 years, this girl developed going to the point knowing a lot of skills. Tattooing,
microblading, wigging, on eme ma revamping o, ma fixing o. Anụ m na onwe models on a shop for people. Or a shopper ka ọ bụ. Now this lady enwere nne na nna. The 5 siblings onwe had the 6 plus nyawa 5 siblings onwe kali na agbatari ose Emeka once ishi apụtara 2 esigokwa na dipụta with ụmụaka. The ada anụbe nwanyị anụbe di olugo 40 years. Ụmụ nwoke na-abụ kwesịrị na-agba mbọ nọ na street, ha bụ street boys. Kedu onye ga-agbatala onye ose Enyemaka? O nwere a choice but ime ife niile ọ na-eme so that nwoke ama nji akparị amụ, which is how ife like ndị na-agbara onwe ha mbọ without depending on anybody. Ọ bịa fine, ọ bịarakwa fine, we dey all right, I dị okay. Ịghọtago? So onye akịta anụ a bụ a girl, a lady, ma we are lady because ọmụgo ụmụ na abụ. O jebego ya nọ close to 35 years or if not up to. And they fear it's not like n'ọpụ otu arịa dị from mgbe njimati ya ka arịa dị till now, even after 2 kids. What do men really want? Fine girl. Onye nna asị gị ezigbote fine girl n'ọlụ onwe. 07060485853 my bomb na 0915-570-8347. Hello. Good evening. Ndemma keke ime. Ndemma. Afa gị na-ebe isi akpọ m? Honorable no. Sir? Where you me? Another close friend to an honorable member. The man don't look in the body and I get that. I'm a woman, I'm to the man who is not married, but I am to go to keep you on there. And the wife and this off. I would not run now, not your wife, right? And I carry the routine because some that are working out of one. The man, more am I to keep you on my also. One marker. I na-ege ntị. So I thought here in our call because my police because what now can go side there. They were money given. We go not what I see in there with the hair now. You know, someone and how they respect it. Yes, a lot of them. Mana in a could not justify one okay here because they were witness for that no nya na etia here. My friend, sorry, bank I look like December. So you must have working out of wine. It will you label. Some natural or later. Okay, you took any to that. How many is that? You have no one about it here.
the man I got up with. See me, what to go with this lady, 20 million naira. I thought that time good. So, God, I discourage you wine, literally, for you come from the two sides. Or I one side. Oh, but you can see Sinaka is the lady. For why with the way go. Like now, I haven't no why anyway and out of the pot. But you know, here, or you are people and or we are going to wear him in the room. Man, I can with him. I like them. Why I drop with who is it from another home? Go at it from another home. Or drop by you. Of a thing I'm a chineke. Other better doesn't know the formula. Come on, I'm what did you know why over Namano? Man, you will you know man, no man. As far as the more or the physical time. Why over the man who man who can imagine. Every room why I didn't man the no matter what you do. It was another friend. So, okay, as a medical doctor. The medical okay with the not from my will hospital. The man who has this we must treat the man. If you want to go to the brand. So, if you now man to the one side, before you marry, because everything is still you to say to you. You just one of your own. Yeah, they going also. Because all you going on the powerful. Or two why I didn't become especially go to Paka. It's all my one able. Won't you know they make a no one can make a time for yes, 200 million. We're going to buy. Oh, you can, and in the next two weeks, a man can only can know my business. What is going to so, a problem wine in a week. And we woke up and I won't have a week. You wouldn't even respect from the man. Because no other man I want to. Why to see the royal? So, why I had the royal? Which I went this morning. What did they have one idea? So, that's a gun to do not get any honey. You could see the bit for this to say this here. I don't know when and those are no cacan home and man who work in every give but Dalo so. Mm. Okay, bless you too, Honorable. Dalo so. Honorable Sky happy judge, maka na-enyi m nwanyị. No. Onye mee njọ si igwe ya na o mere njọ chee mụta ọmụta. Onye achọrọkwa na ịmụta. Or continue. Ọ na-aga. Ọkwa this life, ọkwa isi no freedom of gịnịzi. Onye ọbụla nwere freedom, onye ọbụla nwere right ime ihe ọbụla so. Kama na ọnwa si ya emekete zọzie m okwu, ịma na o metụtego m. Ihe ọbụla nchọzi imegide adị mee gị. Or the simple and short as like that. Ịma na onye ọbụla mebe ihe ọbụla ọchị ime. Mana ụbọchị imeketezi o metụta m. Mgbe ahụ o nwezi ihe m nwere ịgwa gị ngwa gị. Ịnwekwana ife m nwere ịgwa gị tọ. Ị gabara onwe gị. Just like Honorable si wee kwuo. Ihe na-eme ya nwee ike o si na the family. But like I said, only two things in peak from the story. Whether I hear from the man or not. I did my judge. I want to know the rights or not the, perfect or imperfect or whatever. But just the imago fact that Nonya bo from university. Nanya video from year 2 till final year. Or not just to meet the girl, no. Nanya the number with the girl on her school till final year. Always say, will you marry me? 2013, check here till now. How many years? Now this lady, now and she's doing marvelously well. On more former. I don't maka financial progress. 1 year. Ndị nke nwanyị ka hapụ godo ndị nke nwoke. Ndị nke nwanyị because okay, ọ bụ na ndị nke nwoke anugokwa nwanyị mana otu awụ na-eji. So a lot of reasons why ihe na-eme ha dị eme ha because yes, it can be from the man, it can be from the lady. Or it can be anybody's fault.
But the fact is that name will another broken home. And we got another broken home. And we got another person. 2 persons' lives suffered destroyed, plus the children. Because you know the chamber mwaka no netiti India. Divided home, mwaka need their parents. Onye ka o ji awụmpụta mfụkwa ndị na-achị break homes na asafa. Ihe anu start finish because obere break the home bụ isiokwu ị ga stand nkwa in as the missing parents. Ị ga-azụ nkwa nwa ahụ ka nne ya ma ọ bụ na nne ya nne ya ma ọmụ ya ma ọ bụ na ọmụ ya nne ya. Ị ga-azụ nkwa ya. Can you hear that you married the wrong person? You married the bone of your bone. Later on, a marriage, you may first the bone of your own, break here the marriage. You know, the umuaka how they involved. I asked to talk her off because adults, so here was someone at the end of the day. Un decided, yes, that un actually walk towards this thing or un walk towards it. It's not working. It's fine not for it to work, or but you won't know work. The mistake make ya. I'm correct ya when we ODENIGBO no toto before umuaka ebu apota. But and this girl for the right signs, according to him for that time, what I heard and what I heard today. The funny part, parents, this girl, I support that marriage. Parents, this girl, I support her that marriage. So that means parents kali juhudiese and the uncles kali judiese. They're happy with the marriage. So this is another fault. The foundation no way making when we comma. Parents are support. I don't worry your father's blessing or your mother's blessing during marriage. Hello. Keki me. Odemma. Uruchioma. Ekeseno no. Kebi na akpọ m taa. No ekesen gaa n'iru. Yes.
20 gịnị ka m mere my own 2017 ka m nụrụ nwaanyị efugo wee cheke wee lute na mụ na nwunye m asatụghị m aka m wee jụọ nwunye m wee sị ya nka ama m ụmụ nwaanyị o nwere mmụọ na-eduga ọtụ gịnị ọbụkwa na ọ gbajuru ihe ga-eme bụ gịnị mgba nkịtị ihe ọzọ m ga-eme pụọlụ ya shiftuola ebe ahụ mechenye nwa na-akpọ m sị dadị na ba ebe nọ ezi ifugo ọ dị wee eze ekwesị ilebiri ma ọ bụrụ ezi ihe ka m kwụsịgodo ebe ka ndị ọzọ nwee ike nwee bata nke nwoke anya nụbeghị onwere ihe nke nwaanyị na-eme gị iji eme ya ụta iji etie ihe iji eme nka unu ji chọọ separate unu ji chọọ divorce anyị nụkwa mkpọ nke nwoke anyị mara ka anyị si were ebe ikpe onye bịa nchọrọ ikwu daalụ rinne daalụ. Yes, a na-asị na ọ na-adị mma ka a hapụ ikpe ikpe from one imagon. Yes, but then ihe na-ajụ bụ ihe anyị mụta from the girl's side of the story, because the girl amanya details ihe mere o jiri enwe ike nwoke mmadụ adịghị etikwu ya ihe before ọ bụkwa a woman beater, but imagon ụmụ nwaanyị anyị dị very annoying. I dị very very annoying. It takes a special kind of a patient man with nwaanyị dị annoying. Ụmụ nwaanyị bụ na ha dị annoying, when ndị nke bụ na ha dị specially annoying. Ndị nke a bụ abata obi amapụ ichete na ihe anabeghị obi amapụ gị maka na nwaanyị nọ na be gị. So ọ dịrị easy at all. Ọ dịrị easy. Hello, good evening. Kings onu gị anụ ka ime. Yes. N'okwu okenye. Ezigbo omume. If you go this thing before.
because I know go man, honorable. Munye be why? On what if the way since India no go to on what if munye here me one to reasons. I know was just even no man no go about. Yes. So yes, on are there me no munye when open if we man na be yeah on what if because when you don't make it when you make it anything you can in it so I didn't like one stop then I ran man mochi it I told me man open hand is you I tell me because all the other my trouble not I want to the mother down one call but me one ya you for 5-6 years on a lot of man Yes, okay. one ya you for 5-6 years love if the woman on age one more ya a man all night oh no for the wine I know you don't know you want to waste time yeah all you want to waste your time if the woman is a woman or ya put that man and don't end up for the man oh no look him up with the man oh have to stay Oh yeah, exactly. just like honorable why you honorable that people who touch him like for sincerely go that people who touch him why you open I love if I saw you men one because the man going to the I'm not going to make you man Hmm. Hmm. And the worst thing the man married the man. Oh, they are saying, Hmm. the guy, the man is not what I'm going to do. Open the one I love for it. I say, the worst thing, okay, if I name me over there, okay, no, one, they treat the man, man, why I love okay now? Why am I Love on nwoke bụ equally or not possible. Equal love. Mm. if this man he am married no like it no because emotion fact the common nature emotion what can age logic what can get that that's why open wine and go it on wine work so the problem is that the girl I love her the guy I'm not me for me the girl I love her the guy I love her I know I want to know don't teach it I see that now papa na mama put the rock no nya wana problem most times for that problem because on my marriage papa na mama na put the rock on my work when your papa na mama they put the thing depend on get the reason on my marriage you need to go check see the mama papa go of mama sinners because na the girl I'm a people nyama for mama the boy the woman that is the reason why the woman where the no chamber what them the girl put that like the girl one the girl actually one elder sister so we do go for the wedding like on Friday or where put the guy I'm chilling the girl he first date the girl Onye the girl and the abortion 3 times nke ọ chọrọ ịnụ ka the elder sister. elder sister catch him the abortion 3 times the boy was not there and the boy don't care what for me the girl man the girl when you being somebody that's so the girl I'm and don't overdo it so the girls now the boy did for 8 months I'm not going to do more kind of happen and wife and man and she's for somebody else but the girl like the girl now she know one when you see now the boy out there and when you see now we come with the 2 years get you in 29 also don't lose the boy you know the boy and what was against it failing and I say and not everybody and I say now no the about the past relationship no can go near up there you get the car that now say no men no I am kept now that's what if I can't one year wine and the boy but the boy still no change go don't want to be in car that that's one and mama for join young car papa see me for the boy man no got to sit up here
In my head, made the girl just behave like that. Or nobody. Or find by another person. So, even if not love for the boy, it's more like revenge. Say, he had whole feeling that the boy gave feel it. Probably because no love real then. And now all of go somebody else or the sister. Now she has the power to stop the boy and destroy whatever, because I'll destroy the girl's life as at that time. You understand? So if we are in now, but now I want to find the love, and she hasn't. And I check what no nugodi up to course so di kasala. Mia, except not value her the man and the marriage. Onya ka o ji awapụta anyị na-esi n'ụzọ ziri ezi, because in the next 10 years, in the next 7 years, no matter what the future will bring. Maka esi resolve ya. Anya with the problem. Dear. Yeah. All right, Dalo, so Dalo. Well, Amaram the bond, the family way. Amaram the love, the kind of love how when at the family, but iwe the girl we see from no bedi. Only can destroy life, yeah. Maybe I know why. Or it has nothing to do with the sister. No able this the sister I brought the case, I brought the situation, I brought the reason. Or the guy but the center of her problem. Then the second part, when keep that na the guy are good enough for the sister. The guy are good enough for the sister because of ihe omelie. Ebe ọ bụ o ya emenwu ya ihe dị otu a, onye ma ihe o ya emezi the sister na-abanye na marriage, because dịka isi ekwu a na-ejide n'oge amarụ nwoke ya bụ nwoke. Well, ịma na ụmụ situation a na-adị dicey. Si je kpọnye the girl nwoke ya fall in love, ọ ya half nwanne ya nwaanyị. Ndị ha na-agbọ na ha dị love, ọ bụ na ha dị in love, onye ọ na-agbasa nke nwaanyị je chọrọ di ọzọ, nwoke je chọrọ nwaanyị ọzọ, ada nwaanyị je chọrọ di. Hello. Good evening. Auntie Chinazo, mgbede ọma. Papa Ejima, keke ime from Iva Valley. Amakwa mo. No. Nah, onwe ka o si adị ka ime enu m invite. Ewe. Ngwan. Nsogbu adịrọ.
mba ma oyiye sef m ga-ata ata nsogbu adịrọ. Nnu, ose, yabas, ha ncha dị. Mm. Mhm. From primary to secondary school to university level. Mm. Mm. Daalụ. Daalụ sir. Oh, bye bye. All right, so nyanwa bịa in the aspect of ife a na-akụziri ụmụaka ife ụmụaka na-amụta n'aka adults, all the very very important. As a parent, ị kwesịrị ibido na agbo plan ba. Plan wa n'iru na n'azụ. Kedu the highest thing onye a nwere ike ime gị kịta esi ya naba. Jụkwa onye ahụ ị ga-emenwe ihe dị otu a. Mgbe ị ga-eme ka efe m ga-eme gị. Kedu ka a ga-esi wee kwa nwaanyị ukwu wal ka ya kpara eje ahafe ịgbasa maka ụmụaka. Kedu ife a ga-eme? I'm a situation where a parent the mom chọrọ ịhapụ the dad, mana because of ụmụaka ọ nọgide ụmụ ya niile gụchaa university, o wee sị gịnị na time erughị ịhapụ mpafa na ọ dịrọzi happy na the marriage. Ọ dịkwa mma, ọ dị oke, mana ya bụ ihe kedu mgbe o bido mebiwe. Mana nna like igwu na communication dị very very vital. I communicate onwe mgbe oge eru. If you don't communicate for long, ofiazi arụ to even communicate at all. Ebe a nke ibuzi ihe n'obi ga-esi wee bịazie na graduate from there. Ọ bụrụ grudges, from grudges ọ dịba annoying, from ịdị annoying na ịfụzie your partner ọ dịba irritating. And jụọ m ka ihe na-irritate gị ka gị na ya ga-esi n'ọnụ ụlọ. And from there ọ bụ na unu enwere a spacious house unu bi na room and parlor, ọ ga-ọkpọ ọgụ ụkwụ ọ gafee ga-afọrịrị ya before mara ya iti ihe abataba. Because he get irritated, he not find a way to excuse the person or to trash the person or to throw away the person because he na irritate get. Oh bro, normally human being we see na irritate time or na ha na eme ofuma. Mani magon due to that na I ain't was the choice. I want to hear my game. Iti ha bata. Kami ga shi nwa ya na. A resolve what to iti. Ọ dịkwa mma. Hello. Eke si na-ekpọchielu m azụ. Ka eyi chezo. Ka eyi chezo. Mba ne adim sure ne adirom sure ekesin
All right, Ekesin, I had to cut you off. I'm sure na the guy initially, na that girl, but one the girl. And what on nwoke ya nọ in his right senses. Gama, ọmagodulu of wine. Ụmụ na-eme ya. They will keep it to themselves. I keep saying it. Ụmụ nwoke were very patient being. Have a very patient people. So I'm sure na nke nwoke ama. Ọ ya bụ along the line. And also, ọbụgodu na nke nwoke ma. I'm sure wine, the wife. Because ọbụ normal. To be honest, my sister invites. Because I know the way she will react. Open him on the temperament to your sister. If we say that no donya I got yesterday the wedding. So a man invite. Go happy had yes I'll give your happy day. Because you don't tell people where to fall in love. I keep saying it. I am ndị na-akwono sinus na-anara ego wee na-eme ife nwan. They get married. Ọ nwoke na-afọ ha like ya. You don't tell people onye ha ga-fall in love with. Ọ bụkwa before ha realize bazia, hey, na ebe a na m ekwesị ekwu iji ya o. Ihe emebichago. Ị na-asịsị nke nwaanyị ka nke nwaanyị ga na-asị gị baby no, don't worry, nothing will happen. I'm telling you, ọ bụ na nke nwoke ama gwa nke nwaanyị. Nke nwaanyị bụ ihe ga na encourage. Kings kpọọ kịta na jụọ ese ya cheki. Nke nwaanyị nwere ike ịbụ nya nwa na encourage because ụmụ nwoke dị logical. Nke nwaanyị nwere ike ị na-asị nke nwaanyị nwere ike ị na-asị di ya, the guy. Yeah, don't worry, I'll handle my sister. She will not do it. I'll handle my sister. Or see, it is in the past. She must have forgotten about her. Buy a lie. Your sister there forgive easily. You see now you understand. Nebe from where to where? How? Well, anyway, we're moving on with two things from this story of this friend. First of all, the story about that na marry your friend, obro fancha ga last. A friend, when a friend kwesi remain a friend. Obro mad niile gini ya date, ka gini ya end up. That's the truth. Virgin sina anudi. At the end of the day, eje cheki enwa, obuna nwa me gini. Obro di ha mo nwa. Or you go see that no bro the first man who meets no bro you na gini aga no. Or bro the second man gini ya meets ka gini aga no. And when certain things all ga be for Isonya, even if na ya no go 10 years, guy they go. 10 years is better for me than lifetime. Na gina madu in a relationship of edota edoziechi emesete edoziechi esete diche from marriage gino onye ambino you wake up every day beside the person until one do they decide ya no choy ke room onye no na room nke onye nke no na room nke for that something abia go wrong. The only time when advice one more working in room nke wo during the time of pregnancy or maybe the time one you more one. All the important to know, but aside that, nwoke na nwunye di na nwunye nuru di nekwero enwere any business with inwe room iche. Who na-edozie. That's the essence of relationship and marriage. So, yes, kedu ihe mụta bụrụ mmadụ niile gini ai ka gini ya ga-anụ. Then the second thing, your background or your siblings should not be the reason why you're on the ground or the reason why you feel that your hope is lost. This lady is doing well financially. Financially, is her. Which means that anything you channel your energy into, you get me achieve. It's just a matter, okay, within 2 years, and he go one way or the other. By recommendation, because onye fugodu situation on aga man Nigeria or pity country and I name pity party too much. So a lot of people even more myself wig. Imagine a lot of wig vendors, but I rather patronize her
because I'm going to ya ka ya make when like this gadie. By the time if the week onye ọzọ kwukwe nsi a na-ekwu onye a ịmago ọ na-aga. So she's doing well for herself. O mean that na gị nwa na onwe gị ebe ọbụla ị nọ ihe ọbụla isi na ị ga-eme ime ụrọkwa ụmụ na abụọ ịka dị single, you can do it. You can do it. Yes, on our channel ọ na-enweta energy from somewhere, but gị nwa na onwe gị nwetakwanụ energy from the fact that na ịchọrọ ịta ụmụ dị afọ ịchọghị ịta na enu ọdị, ụmụ dị stress ịchọghị inye nwoke na enu ọdị, gị nwa na onwe gị nwere stress ịchọghị itinye onwe gị na ya na enu ọdị. Ọ bụrụ ihe niile ka ị kwesịrị na nwoke, ọ bụrụ ihe niile. Sometimes nwoke pụtakwanụ shie nini ya nya juke nne gị bebi ka ebi ka ezi ka ịkwana ha alfa. Ụmụ nwoke na-derive joy from nwaanyị nwe initiative. In as much as na ya nube from the man, and achọrọ m judge the okwu from one side, ọ dị very important too na ịma that na ọ bụrụ ihe niile bidoro ebido ga-enwe good ending. And before ihe enwe bad ending, gị na onwe gị check onwe gị imekwara ihe kwesị ime. I need our parents' blessings. Can I go to that blessing so that you na-emezi ya ma okay, na the direction or bro from here. Can I have problem I see? On na very important. You might have a problem, you might how to start solving itself. Even if you agree you have a problem, you might have bossy. You need to find the root cause. And in what the root cause mean, it narrow down where the causes will come from. So, in what the blessings from your parents, udi ha na-eme, ị mara ebe o si eme gị, mara ebe isi atakole ya, mara ka ị ga-esi wee mie. Biko, Christmas ka na ha agba, a lot of us a ga-abịa ịbịa mee anyị jukwa na-ese. Jukwa na-ese. Malụ na nke nwoke, ọ bụrụ o nke nne na Facebook nke ụbọchị ya sị na ọ bụ Kedafia Bishop. Jụọ na-ese malụ na ala dị na befa. O nwebere ihe etie nwaanyị ihe, o nwebere ihe agbapụ n'ụlọ, o nwebere ihe esebe okwu, o nwebere ihe nwaanyị atakasịba nwoke. Jụọ na-ese, ọ dị important. Nkịta na anụ ụlọ Christmas. Si ndị bụ unu nekwe na o nwere onye ọ dị gị ka ya. Si jube ese. Oh, my friend or juru ese, but as God may have it, just to know na ụmụnna nọ lafa so na-emu the man. Asị ya kedu onye ebe kis na onye awa si n'ike, asị ya mba na onye abụrụ onye n'ike, na onye abụ onye Yoruba, na ọmụmụ ya bụ onye n'ike. Keko so esi gị n'ibu. Ọ bụ otu a ka esi wee kọtụọ. The girl say mba onye asị nwuri asị ebe ọ bụ. Onye ma more skeleton onwe in his cupboard. Abi wardrobe. So the very important. Can you happy na eme these things ignore? All the ignore I na-eme a na-eme ọpụtazie ihe emebiwezie. I know a lot of single mothers in the streets. I know a lot of abandoned children in the streets. I know a lot of men need the help, the damage. Na achọ ụmụ nwaanyị ha ga-emebi. So ka anyị dị very careful biko. All the very very important. Kechi neburu bosozo munun gano na Volt 104.3 FM. Afa mba nti Chinazọ. Ebe a anyị na-akpa nkata wita asụsụ anyị wee mee gịnị gbarisi okwu. Onye mara asụ sụọ n'ikwu, onye amaghị asụ sụọ naanị. Agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na nnukwu. Oriri ama ebu na-eji ibi ụgwọ. Ị nọrọ na-akụ mmiri, ekwena ka ncha baa gị anya. Ọ ga-abụ a pity na ị nọ na-akụ mmiri ncha baa gị anya. Ndewo, ka ọ dị n'echi.